Bros gee ntị ka m kọwara unu ife unu na-amarọ. Efuru njide ejidere Mmiri Enweilo yesterday bụ 22 of March 2025 bụ imi ka esuru Mmiri Enweilo. Yes, o imi ka esuru Mmiri Enweilo. Because otu ịnọ kịta forget that na iji ego na set na people like ga like ise lie. Ọ mgbe ife mere gị ka ị ga-eji mara onye hụ gị n'anya. Yes. Ọ mgbe ife mere gị. Yes, because ife dakwasị gị, ọnwa dakwasị gị ka ị ga-eji mara na people ahụrụ gị n'anya or not. The watch since iji akwụ ọkọ tụwara akị ekeit onye eze Jesus plus Mmiri Enweilo is the yesterday. Chekizienu ndị nke ji before since ahụ ngwa onye na-abịa na-ekwu okwu gbasara fa otu fa ga-esi release efa onye ga-ekwu maka ya. But fa gasị ebata na etuwe ya kwa onye ọgwụ ọ bara ụra etuwe ya kwa onye ọgwụ ka o nwee ike dachi efe ego. Ọ nwe ife mere gị ka ị ga-eji mara your true friend, your real friend. Yes, a person that so much love you. Abụrụ mgbe iji ego. Because isi na kita na iji ego, yes, ị ga-enwe many fans. Ijide ego enwe many fans, but ife dekwasị gị, ọnwa dakwasị gị, nwa gị amara self na nwe ndị kwụ gị n'azụ. Yes, nwe nkwụ gị n'azụ. Na o jigide akwụ ọkọ tụrụ of all people. Akwụ ọkọ tụrụ of all people. Since eji ya, ngwa many of his friend, ma ndị ọ na-eke ego, ma ndị ọ na-adachi ego, ngwa onye na-ekwu maka ebe na-epost ụra, even ma ndị content creator na-abịa efisiti ya, na-etu ya kwa onye ọgwụ, ọ bara ụra, ma ndị na-enye 500,000, ma ndị na-enye 1 million naira, ngwa onye pụta like this na-ekwu maka ya. Or post, we na please go for the church, come as Rudo. We are pleading on the behalf of Akwa Koturaki. Ngwa onye na-ekwu maka but ọ bụrụ nga bata na bịa fụrụ ya. Ifu na onwe unknown friend, ifu na onwe Akwa onwe friend no maro. Onwe onwe friend no maro. But since eji ya na, ngwa friend ya na pụta na online. Na-post please please go for the church come as Rudo. Please we are begging on the behalf of Akwa Koturaki and so many ndị dibịa for you to release them. Onwe nye ekwu maka but fa ga bata na bịa fụrụ ya. Etu ya kwa ọnụ. Mgbe ife dakwasị gị, mgbe ife dakwasị gị he eji mara ndị ọgụ n'anya abụrụ mgbe iji ego. Yes, it's not that need to yourself, need you many friends. Yes, it's the many friends. You give friends in the marrow. Then I walk out of 4 people. Since age ya, go friend ya, but I need make. No, I give you make, but I say, but I'm afraid. Yes, go out for any age. I walk out on yes, Jesus, ekeit with Mmiri Enweilo is the yesterday about 22 of March 2025. Since age, even self online and that Joe. Onwe zo na-ekwu maka but faga sebata ifwa ema fa nwe friend ka okwu abụrụ ife mụtadịrị gị mara your true friend ị kwesịrị ịma onye wogo n'anya in time of your difficulty abụ mgbe iji ego abụ ijide ego ife na nwe many friends ka okwu abụrụ ife mụtadịrị unu